Biko, Igbo ibe m, ekelere m unu. Ojiọfọ la-ekene. Ihe mụ awụ Ojiọfọ na-amụta n'aka anụmanụ ndị m na-ahụ na be nna m, ọ na-aka dịrị m mma karịa ihe m na-amụta ma nlewe nwa bekee. Ee, ọkụkọ na-eme egbe vuru nwa ya, ya etiwe mkpu, tiwe mkpu. Ọ makwala egbe evurula nwa ya, onweghị ọ ga-emenwu ka ala ala. Mana ka ndị mmadụ mara otu o si ime ma agụwa nwa ya ma o zughị ezu, ọla ezu okwụla ụka o. Onye nwe ya ma asịwa akpa onye nwe ya sị ah, ụmụ ọkụkọ a dị 9, ọ fọrọ 8, asị ya la egbe vuru otu, ọwụ ụfọdụ ya o mere ya amaghị ama. Ewi kara egwu ọnụ abụọ. Ewi ọ kara egwu ọnụ abụọ, ma ugbu a ogwo nke o ji abanye ya egwu ọpụpụ ya, ihe ihe ọjọọ chi ime ya ọwụla anọchiri ebe o si abanye ya esi ọpụpụ ụwa nwa ya pụta. Mgbe a mụrụ nwa ya, o lete nne ya, ọ ga igwu nke ya egwu okwu nke o ji aba. Ma ugbu a nchi shọwa na-egbu ala eze ihu ebe nchi na-eri ihe nọrọ chọọ nwayọ ịchọgodo igbu ya, legodi otu o si eri. Ọ na-eme o gburu ya, ele anya otu alụ anya otu agba tọọchị asị eji eji shiri ọwụ ire ọma ka o ji agala ogwu. Idide shiri ọwụ ọfọ ka o ji awa ala. Ihe ndị awụ ngụsịwacha ya, echeghị m na o nwere anụmanụ nnọnụ n'ala Igbo ndị nna anyị ejighị gwa anyị okwu. A sị gị mgbe gboo ọwụ ilu ka Igbo na-eji ekwu okwu, n'ọwụ maka ụmụ anyị na ụmụ nwaanyị mere ndị Igbo ji sụwa Igbo ka ha na-aghọtatụ ihe a na-ekwu ma ha nọrọ nso. N'ọwụ ilu ka ndị Igbo na-atụ. Mike Ejeagha sị gị ọwụ isi ka ụmụnne na-abụ m onwe ha ji akpọ ụka na mba ọzọ na a na-ejiche nku anya arị ala. A sị m na ọwụ Igbo wụ ọpara, ma ọpara iberibe anwụbeghị, nke na-esokwa nne ya azụ aga wụlọ ọpara. Ọ Ojiọfọ na-ekwu, ọ ga-adịrị Igbo la mma. Nke ahụ ihe m mụtachara, nkọwacha akụkọ anụ nkọrọcha gawacha, ihe m mụtara n'aka ụmụ anụmanụ ndị nọcha nso ndandụ hụ ma nnụnụ ayọrọ oshiri ha ayọrọ oshiri. Ọwụ ofu obi ka eji eje Igbo were ofu obi, anyị enweta ihe anyị na-achọ. Ka m akọtụzi ihe m na-eleta na ndị ọcha n'ime afọ anyị nọ n'ime ya. O nwere obodo nọ na Europe chọrọ ibido sexport. Amaghị m ma ọwa ọkụrụ ma ọ na ọwa ọkụ, maka ana m ejikwa ike ele ha. Ọ raghị ahụ, otu ụmụnne m ndị Yoruba achọkwa ibido kissing eh, marathon ka ele onye kacha amị ọnụ. Ọwụ ihe anyị na-elete n'aka ha. Ọwụ n'aka ndị ọcha ka ndị Igbo letere na nwoke na nwoke na-enwe mmekọ. Ọwụghị omenala, ọwụghị ọdịnala, ọwụ ntọala. Ọ dịghị na be anyị mgbe gboo. Ndị nna anyị amaghị ihe ọwụ. Ọ bịara n'oge nke anyị maka anyị na-ele ndị ọcha na nwaanyị pụtara na ama gbara ọtọ. Ihe anyị letere n'aka nwa bekee, maka mụ ebilela obodo ha mgbe m bi na Italy 2017 na Balastrata, very close to Palermo, maka a na-aga mba ala ahụ ihe Ojiọfọ lekwu. Ana m eme ngawa beach ma ahụ nne nne yi pant na brassiere, di ya yi pant na brassiere, nwa ha nwaanyị na-erukwa n'elu di yikwe pant na brassiere. Ma ba nọrọ otu nga nleghe eleghe ma sị lee ndị nyere anyị Chineke. A sị m na ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere.